Ndewonu ndị be anyị. Ndewonu ndị be Welcome to anyị. Learn Igbo Language Welcome to Learn Podcast. Igbo Language. Self-introduction, nkọwa onwe. Self-introduction, nkọwa onwe. Self means onwe, introduction nkọwa. My name is aha m bụ. My name is aha m bụ. What is your name? Kedu aha gị? What is your name? Kedu aha gị? What is your name? Kedu aha gị? I live in Lagos. Ebi m na Lagos. I live in Abuja. Ebi m na Abuja. I am fair in complexion. Adị m ọcha. Adị m ọcha. I am dark in complexion. Adị m oji. Adị m oji. Oji is dark. Ọcha is white or fair. I am tall. Adị m ogologo. I am short. Adị m mkpụmkpụ. Short, mkpụmkpụ. Tall, ogologo. I am a native of. Abụ m onye. I am a native of Lagos State. Abụ m onye Lagos State. I am a native of Calabar. Abụ m onye Calabar. I am aged 15. Adị m afọ 15. I am aged 15. Adị m afọ 15. Adị m afọ 15. Adị m afọ 15.